Breaking news. Ọ bụrụkwa na ị na-alụ ọrụ oyibo na Anambra steeti na ị na-azụ afịa na ị na-akụzi nkụzi, bịakwa ka ị nụrụ ọkwa Gọvanọ Chukwuma Charles Soludo Nwa Mgbafọ mara na Anambra steeti ka ị ghara ibekwa anya m na emechaa. Gọvanọ Chukwuma Charles Soludo Nwa Mgbafọ mere ka ndị mmadụ mata na ọ chọrọ ịkwụsị sit at home na Anambra steeti every Monday. Na ọ bụrụ na ị na-alụ ọrụ oyibo na gụje ebe ị na-alụ ọrụ, na ọ bụrụ na ị na-alụ ọrụ gọọmenti na-akwụ gị ụgwọ ọnwa na gụje ebe ahụ ị na-alụ ọrụ every Monday. Na ọ bụrụ na afụghị ebe ị na-alụ ọrụ every Monday na gụ marụ na oge gọọmenti ya akwụghị ụgwọ ọnwa na ife ihe receive bụ 20% n'ego ụgwọ ọnwa gọọmenti na-akwụ maka ndị nkụzi na ndị na-alụ ọrụ oyibo. Gọvanọ Chukwuma Charles Soludo Nwa Mgbafọ mekwa ka ndị mmadụ mata na ọ bụrụ na ị na-azụ afịa n'ime shọpụ ebe a na-agbachi enwe ma prezidenti ma nke nwa, na gụje emepe shọpụ gị every Monday. Na ọ bụrụ na imepeghị shọpụ gị every Monday ahụ, na ọ bịa na ọ ya agbachi ime afịa ebe ahụ na 2 weeks, na ọ ya agbaghekwu ya na n'ụlọ ahụ unu chọrọ ịnọ, na ọ ya hapụzi unu ka unu n'ọnụ ụlọ nọtụ ya ọfụma na ọ bụdịrị 2 weeks o wee gbapee ya, na 2 weeks ahụ na o wee chezie ka ọma na ọ ya agbape ka ọ na ọ ya agbape, ka enwere iwu a ya enyezi unu, ka enwere ụgwọ unu ya akwụ bifo agbapere unu ya bụ shọpụ. Na every Monday na gụje ebe ị na-azụ afịa ka ị gbapee shọpụ gị. Na ọ bụrụ na ị bịahụ gbape shọpụ gị n'ihi ebekwa anya m na emechaa, unu makwa na Gọvanọ Chukwuma Charles Soludo Nwa Mgbafọ n'okwubugo maka ya bụ sit at home ebe 2 years ago mgbe aka na-ekpe ikpe Nnamdi Kanu n'ime ụlọ nga, ka o kwuru wee sị na ya bụ atụmatụ ndị IPOB, ESN na ndị IPOB tụpụtara wee sị na every Monday na ya daa nọ n'ụlọ ka e wee mara na ya hapụ Nnamdi Kanu n'ime ụlọ nga, na ya bụ atụmatụ na ọ chọrọ ịkagbue emechaa ya bụ ife nwere ozi isi, nke bụ na Nnamdi Kanu mechara mgbe ahụ wee kwuo okwu wee sị na ndị na-anọ n'ụlọ every Monday na ọ bụrụkwa ya nyere ọda ndị mmadụ nọba n'ụlọ, na ịmalụkwa ebe ị na-azụ afịa ebe ị na-arụ ọrụ na gụjebekwa ka unu ghara ịsịkwa na ọnya nwasịrị unu na unu nọba n'ụlọ na unu na-anọkwa na ọ bụrụkwa n'isi nyanwa ka unu ji anọ n'ụlọ ahụ. Emechaa akwụsị ụmụ ọnya bụ ife ọnya ka o rukwa kịta anụnwa atụziri Nnamdi Kanu nga mkpụrụ ọka ọ nọ na Sokoto wee na-alụ nga ya. Gọvanọ Chukwuma Charles Soludo Nwa Mgbafọ wee pụtakwa wee sị na ya bụ sit at home o kwuru mgbe ahụ ndị mmadụ ji wee pụta na-azị ya na ọ maka na a na-achọ ịzọ ndọrọndọrọ ọchịchị, na ọ maka na ọ na-azọ gọvanọ ka eji wee sị ka eme ya bụ ife. Na kịta na ya gbadokwala ọkpị ya na-agbụ n'ala wee na-ekwu na every Monday na gụje ebe ị na-arụ ọrụ, gụje ebe ị na-azụ afịa, gụje ebe ị na-arụ ọrụ oyibo, na ọ bụrụ na afụghị ebe ahụ Monday na gụmalụ na ime afịa ebe ahụ unu na-azụ afịa na ya agbachi ya, na nke a bụrụkwa nke na prezidenti ndị afịa na 2 weeks ka ọ ya anọ bifo ọ gbapere ya unu, na 2 weeks ya gbakwo n'oru ọ gbapee ya, na bifo ọ gbapee ya na unu ya ebe anya m. Ọ bụrụ na ị na-alụ ọrụ oyibo gụje ebe ị na-alụ ọrụ, ọ bụrụ na ị na-akụzi nkụzi ka a ghara ịchọkwa unu ụlọ akwụkwọ on Monday na emekatacha ọ ga-afụghị ebe ị na-alụ ọrụ oyibo na gụmalụ na 20% ego ụgwọ ọnwa ka ị receive, nke ọzọ fọziri akwụ ya na akaụntụ gọọmenti. Dịka onye nke bụkwanụ Minister of Information na Anambra steeti, dịka ọ pụtakwalụ wee maa anya bụ ọkwa n'aka ndị ABS na Anambra steeti na-enyekwanụ news, wee kwuo wee sio na ya bụ sit at home every Monday na Anambra steeti na Gọvanọ Chukwuma Charles Soludo Nwa Mgbafọ enyego ya ikikere na ndị ọbụla mepelụ shọpụ fa and ndị ọbụla na-alụ ọrụ oyibo afụghị ebe fa na-alụ ọrụ oyibo na fa nwere ntaramahụhụ a ya enyefa, na fa chọrọ ịkwụsị ya bụ sit at home na Anambra steeti, na ị na-anọzikwa n'ụlọ tinọ ndị nwata ego nọrụ IPOB na ESN na IPOB na gụmara amarụ n'ihi ebekwa anya m n'oge na-atụghị anya. Unu ya ege ntị ka onunu onye na-ama ọkwa n'ime afịa ka o si wee kwu ndị gọọmenti si wee zie anya bụ ozi na ya ma ọkwa n'ime afịa nya ma ọkwa mmiri maka ozizo ka ọ ghara ibe echi ụfọdụ apụta n'ebe na agwaghọfa maọbụ na fa anụghọ fa kwukworo ya na news niile dị na Anambra steeti. Ọkwọ nke nnu sị ka m wetara unu ka unu gerukwa ifefa kwuru na ọ bụrụkwa m kwuru ifefa kwukwuo ka m kọrọ unu udochikwanụ. Igechazi anya bụ ife itinyela ya ebumnobi unu na kọmentị ka ị mara na ya bụ atụmatụ Charles Nwa Mgbafọ tụpụtara na Anambra steeti na ọ dị mma ka ọ na ọ dịghọkwanụ mma. Biko geenụ ntị n'ọkwa dị mkpa. Ọkwa ị nọ n'ụbụ nke si na gọọmenti aka Anambra steeti wee na-abịara mmadụ niile bụ ndị na-azụ afịa ebe a. A na-ama ndị onye ọbụla na-azụ afịa
ịbịa zụọ afịa na Mọnde na-abịa abịa gate ga-adị open, onye ọbụla bịa zụọ afịa. Onwe kọstọma gị kpọọ ya ka ọ bịa zụọ gị afịa. Ọ dịwa n'ọfụ gọvanọ nke na-achị Anambra steeti bụ na Mọnde gaa, ọ bụrụ na ndị afịa nupụrụ isi na-abịa ọbịa zụọ afịa, a ga-esi ịlụ afịa ebe a wiiki na-abụọ. Ebe ọ bụ na ị nọ na yaadị na-atọ gị ụtọ, gezie na ọ na yaadị wiiki maọbụ ofu ọnwa tupu amanyewe okwu ọnụ. Anọ bụrụ ụbọchị amanyere okwu ọnụ ka a ga-akpọnye shọp. Ọkwa nke gọvanọ biri aka nakwa meyọ Nnewi nọ lokal gọọmenti biri aka. Onye nụkwa ya si emebi ya. Ọ bụrụ na ị ga-akpọnye shọp na Mọnde, starting from Tuesday, gọvanọ ga-eklozu afịa 2 weeks maọbụ ofu ọnwa. Ụkpana okpoko gburu ọkwa ntị bụ ife tiri ya. Chairman na-achị ime afịa kwukwara na o nwere ife ya ga-emenwu ebe ọ bụ na gọvanọ etiga aka na ya. Onye ọbụla bịa kpọnye afịa na Mọnde zụọ afịa, mana ọ bụrụ na ịma azụ afịa, a ga-akpọchi afịa ebe a for 2 weeks. Ị nọzie na yaadị na ọya wiiki na-abụọ.